Ni kwa na manu. Odo. Mani. Nwoke mo kwena ihe na gwa yi. Ịma na gwara mfa. Agwụgwụ m ha na nwanne nwoke n'obodo oyibo. Mosita m nnukwu ego. Onye ọnụ na-enyozi ihe onye na-enyo enyo ha ncha niile nsogbu m ya. Ọ maka ego ike na-ekwu. Anyị kwuchikwa nye m 500,000. Mba nsogbu adụ. Ama na mmenye ọkwana onye nke m ka ịbụ. Hey! Nsogbu adịghị. Ngwan. Mba nwa onye na ebe nọ, nwa onye nọ ebe nọ. Sọmụwa nọ. Hey! Anụgo m ibu. Ngwan emechizi anya afụ. Ka ọ dị. Aku biar aku. Ibu mau tahu lagi. Ngwan kasih ke. Ime pun na ini. Lu teh bawa. Eji bambam gue melu gate. Ono gate. Bute ibu pim. Mbabi mansu bade. Asu chabu mo yani na uzo gaziri aga. Amba mi hine dino. 500,000 oya de mu. Afi menye. Aku biar aku. Ibu mau tahu lagi. Ngwan kasih ke. Ime pun na ini. Lu teh bawa. Eji bambam gue melu gate. Ono gate. Bute ibu pim. Mbabi mansu bade. Asu chabu mo yani na uzo gaziri aga. Ama mi hine dino. 500,000 oya de mu. Afi menye. Manje. Nani? Jaga tu mana? Macam ni buat Hey!
Hey! Okay, because Nine. Yeah, you come back with me. I say I Come back to go in here. You have to see me. Hey! Nine. Okay. I want to open the one. I'm going to get one. Hey! Yeah. Apolo tuku. Apolo. Ma ba ye nke a ma. Ba. Aya kusiri be le sam anya. Mu. Hey. Ne kwela manya o. Hey. Ki kan ne ko. Ne. Ke be sa fai. Onwe ba na si afai. Ana kpopi akwa epi anya api. Opoye. Ife be bula itinye otu a. N'ime eba. Mezi anya aka. Na ni fugo ni. Oya gbapụ. Na ni optical na monyo television. Hey! Chineke me. Hey! Hey! Ina for one. Okay, what I do belly. You want one walker? Or try me one near one here. I'm on my front and Hammer. Yeah, that could be a willing William. Hey! Jackie with Almo with the Kurmo cannot do. Hey! What can you see for carry him? Hey! No, hey! Nine. Eh? You can't go over. Oh, you put the pause. Yeah. Oh, moto. Osim na mgbọ pom na ekwentị o si na ọ ya alụ ụnụ na ọ ya alụ anyị n'elu ama ụmụ ka ọ wa ma na ọ ya alụ anyị ụnụ ana m echebe na ka achọrọ go ibe eji akpọ nkwụ eze ya na-egbu m oge nke agbapụgoro nkwụ eze ma ọ ya atapụ nna m anyị ga-etukwugozie emesịkwa na ya bịa kụzikwuru m ma ọ wetara m onye na-ebugharị m nna anyị n'afọ na ya eji na-agagharị ịfụ na afọ anyị ebegonu
nke nnọkwa ka gwa bịala nyaa na gwa m Imana Madia nke anọ mama Ogonu Imana Madia uye Mazi Udena amanya iji ya obodo ka Imana nnukwu moto anọ moto abụ ọkwa obele ya tụkwa agba moto mbamba tegodi mmadụ ya nke mma ka ị na-agwa m ife asị gị mama Ogonu ọgọ nke obele nwa anụ a nke nya amanụ fara ọfụma nwanne Ikenna ka ị na-achọ ịkọwalị m ka isi na ha go gịnị ndị na-afụrụ nri wee lie ndị na-afụrụ nri wee lie ndị mma ka ha si isi na gịnị ikwuzi n'ife a nwanne m ọwakwa na ego moto asị na nwanne ya gonyekwara ụlọ obodo ọkụ na-enwu n'elu isi gịnị okwu anụ aka pụtabeghị ọ ka ya apụtakwa ife isi na gịnị ịma nke na-ewe m iwe ịma nke na-eli m nle n'ahụ bụ ụmụ kirikiri ụmụazị nke pụtasị ya ọ na-amacha ọkwa ụmụazị na-amala asụ akwa mana amanụrụ na nwa ya Ikenna na ọ gaba mahadum ọfụ ka ebe ego ụwa m sikwa jụọ m ọzọ ka ebe ego nwanụ si o si na akpa m nna ji m ebe o si anụbekwa m ihe chacha onwe dị ka m si wee nụ ya mana anọ m n'obodo ịmanụ ya ka esi wee nye ebe ị na-eje piom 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 ọ gwụzie nọ mkparị ka ị na-akparị m nke anụ gwakwanị m ịhapụ ihe ị na-ekwu gwakwanị m okwu kenke wụ na duwa na-apụ kịta anụ ka ebe isi mama ka ebe isi onwe ha ebe ị na-aga hapụ ife a ọ maka na mgbe anyị nkịta ịma na asịrị ya na-agụkarị ịhapụ ife ihe edosi iri ọfụma ka ị wee si n'iwe ezigbo nwa hapụ ife a onye tinye sida n'ọnọdụ nwanne nwoke ọ na-anwale ogologo narị isi onye ya bụ egwu ogologo narị isi
ogologo ndụ na-arụ isi ike ọhịa anyị chọrọ ego adịgo ibe na ego ndị ego na ego adịgo wardrobe mama na-echenjigoro ya achọrọ m ka just tụgharịara m ya tatika anyị na-eme nwekwu ihe ọjọọ elmo o nwere ihe ọsị mo jụrụ ajụrụ o nwekwu ihe ọsị m na nwekwu ihe ọsị mo mesi olu ya ahụ ndị metinu mmanwụ mesi olu ya ahụ na nnu na-akpọtago ego onye njikwa mara ya Buhari biko otu akụwa si atọ nwa bụ shuga anya nwa Ni na go ko do benian ma o din ni na masile ya o ka wo wa na na singi na ega adi go gidi bi ife bi ife na ega adi go bi adi go
ga nuzibia wine. Nakakala. Ya gala nani. Isi gidi di fe na ego adigo. Ha? Mara ya gozi no bia mo. Onye tie sugar no nya bodo. What's the lesson? Hey, I'm missing in Janaka. I'm not going to go to China. Cantano. Hey! No block will be fail. I'm gonna have a moment. My dear. My God. Was he about? I'm a one also for me. I can't tell you, Gina. Okay, Anna. Many a body, Menana, with 3 and a day. My dear. Every day is good now. It's one. If it was someone already, you go digging out, tagging out. Hey! Where? Never go to Ego one day walking. I'll give it. Ego one day walking. Ego one day walking. On up with up on one. Never go because not in your I'm going to poor because I'm my aunt. He and your home can make now. I don't want I got to move to so why don't so why don't hi Nemo my aunt soccer. Hey, so good. No, they were told Nemo, Dalo, And you might come wedding. Even in a way about you and I know now, I like this one. oh, what you could. Mommy, Nemo, to cool. I try to be. What do you want? Yeah, what do I? I'm in my own.
ụgbọ kwezikwa aga. Mmụọ ikuku ọ mụ bụ ikuku mmụọ na mmadụ na-agbala ọsọ ada ejide ikuku n'aka so m ngwa Why? Baba mama le. Well, see you lady Madina. Na ku na. Well, nwanyị. Nwunye di m. Nwata nwanyị, ọ na-enye m nsogbu. Nwa nwanyị na-enye m nsogbu. Achọrọ m ka ime ya ka ọ gbabala. Ọ bụ bala. Agụ ya bụ aba bụ nke onye nwere onye ya bụta nwunye. Na. Ọsọ mkpụrụ na ndị pastọ na ndị ekpere ebe ọ na-ebije. O nwere ebe ọ ya ekwe ngọta.
Ndị obi kwuru ụdị a ka ọ dị. Nnọọ, Telugu. Lekwanụ ya. Lekwanụ ya. What's up, Gaganabo? What are you up for? What be on cuckoo? What be your comment? Come be supposed to. No more be cuckoo, I'm an onion. Why you? Rapụrụ Chukwu. Rapụrụ Chukwu. Rapụrụ Chukwu. Ebe ọ bụla ị nọ ugbu a, achọrọ m ka ị pụba ala. Kịta. Mudo Zuligbo. Naba, ọ dịgo mma. Ma cheta, ntị ọbụla anụkwana ife mmelu gị. Ya bụ nnukwu kịta ọbụla ihe niile emebego. Ikuku ama n'ọnya. Ọmụa. Ama m ihe ya emenwu.
Amuku abanyele nsama. Iya Gana. Seba na ba. Esiko na ba. Seba. Gaba no ya dem ma. Diko ma ye odi ye me ko di mma menya. Ego di mmenye ego ki mma ye me ko di mma menya. So wadro. Diko Amuku abana nsama. Gaba. Ngete mi ibrage tete me. Abana nsama. Amuku abana nsama. Bopu yiji wele. Kupu. Ni from ma mu yedi. Emi ko na di ebe. Emene di ebe. Yento. Owo ni wo ya ifo ki esi bu ebu. Ibu nya chọ m ko di ndo. Nwa na enyim ọ na afu ni iye na afu na nzuzo. Nya wo nye na anya no na. Ki gba nwunye di mu gwala o. Nwa achiri anya chi ebe no. Ọ na-emezi no bunnie Amuku abana zama isi ego di yon ni to me ma ko wo ntoku iku oko na mpemu ko oko na yon na ye me bude ko nwa wo me ye akonyere ngie wo le me yi ngozi Amuku abana zama wa femi kugega ya tiye ni ma akwụkwọ nsọ maka aka m dị ọcha tinye dị ma akwụkwọ nsọ tinye wee bukwe n'oge tinye onye be ha ncha agụrụ ya
mba nsogbu adịrọ nsogbu adịrọ akwụkwọ nsọ ewere gị ọnọdụ nsị gị amụkwu abago n'ezama jebezie nke emere ka mma asị na ebe onye na-alụ ka o si eri gaba nnọọ na ọdịgo mma amụkwu aba n'ezama amụkwu aba n'ezama kedu ihe unu bịara ije na-esi etu eme ebe a mana sobadro ife unu mere dị mma ọ magburu onwe onwekwara ego sie ego esiri butie ngwa bịa maba na omechekwa onye ndị ọbụrụ ndị chọ ụna abịazie ka amara ka a ga-esi wee nye onye amụma na ekpere mkpesizi ekpere ka mụ butezie ndị arụ na amara ụzọ bunu nere ụzọ bunu kụ chọka nkụ na ala ụra chọka nkụ na ala kunu bata ebe a nara bunu nọrọ ebe a amara m na Chineke ụkwana nke na-aba n'anya ka ọ ghara ịgbafere agbafe mana ọ ga-aba n'ọnụ efe nwa nsọ nsọ ịgbakwa mfụtata anaghị igwe nsọ ebinye ama m na ị ga-agafe n'ụzọ ama m na ị ga-agafe wee nọrọ na-eje gị ọkwa abụ ọma kwulie abụ ọma si ị na-agafe n'ime onye nwaanyị a na-abanye n'ime wetara mmanya ahụ o wetara ọ dịgo mma gwanụ m Kima na inye ego nyanya nyaka na ọmazi sọsọ gogo na-agazi n'ụzọ ndị mmadụ na-elele nze mana ọkwado elele gị na mgbada si na nwa amakazi iji iwe tekwu maka n'ebe m anyị nọ n'ime ife ịmara abụ m onye nsọ n'ime onye nwe anyị isi m kwụzikwa anyị ọrụ isi gị ihe mere isi gị mba ọ bụ ma okwu nke ahụ bụrụ okwu ihe eme isi ịma na ndị nsọ adị ebu ego na akpa na-akpagharị ego a na-enye ebe ego onyinye m ga-enye gị mụnwa bụ onye amụma agụ m ga-enye gị nwere nsogbu ife mere bụ na ị ga-abịa naba maka na chi ejibego achọrọ m ka aka gaa na nwụnwụnwụ ọfọzọ nke mamụmụ ọkpatụ baa n'ime ezama amụkwu nweta ezama gara ihe mee bụ ihe chere ka ngọzie gị na ọ ya azara gị na mkpụdeta isi gị nke m ọ na-esi eto ọ na-aga ngozi a na-aga n'iru ọ na-agbadata ọ gaghịta agbadata ebe a ọ gbadatazi ebe a ya abanye Chineke mee ngwa ike ngabazie nke tinyere m jikwere nwayọọ ngwa nna bịa kedu ihe mmanya niile na-eweta nwere nke juru oyi ọkụ na-enwere ọkụ ọ dị ike agwa na onye amụma agụnụ
Igo onye mma gị agbakenye gị ego I were ego ji anu wee mana ọ ya adịrị gị na mma ọ ya adịrị gị na mma gagabazie nwa Chineke It's okay. It's a siao. Come on, what I'm more. Come on, what I'm come if you want. Ogede kan na afi fa Nkechi. Kedu ifo dị gị ka na afọ? Nkechi no ni rumu we na kunwa. Ni rumu wa. Mo bo prophet ago. Hai Nkechi etechie ngike. Amuku aba na ezama. Nkechi etechie ngike. Tata bebe nka betiano. Wanda je ngwana chenu ke na mesina. Bula wa gugu na oke ma bulu nurse apo no na ya sikase ke ine mesi na ba gora n'isi e bulu plug e ka transform ga apo na efu Kwelo chikwa kan jo mo wa kini me cha ino ni room akuzuri mu ihe na ekwu n'ụlọ ụka kitere ibu na phone mgbe de ge mma na aro mwa bụ prophet ago na ekwen ogonogo na mgbada abụrụ ofufe ka gwa gị eziokwu o ya karịghị mma na ịghọtara ihe nkwukịta June 12 na December 25th ọ bụrụ ofufe Nkechi amachie gị ike ọgwa mụ prophet agụ prophet tovo e prophet na ori wọlete prophet biko be ka ịga ka ya pụ ụka ọnọdụ si ebe a na-eme ife dị ya mma ka wọle aba kom biko prophet Nkechi mụ nwa ka ị na-ekwugo dị n'ike ụlọ agụ bụ isi ebe ị na-afọ Amuku abeza Nkechi
When I'm a heaven, up for me news on America is not wrong, never call up. You cooking a while. I get plenty. Oh, no, color. I like to go. I'm a grab on a summer. Barney Mezama, Kazamampio. Am I from so much. Dubatia, Ilansi, ala Pukogi. Dubatia. Ala Pugondi ala. Cavazien. Hey,
na-eme ebe a